Gọọmenti Anambra steeti site n'ịrụ ọrụ otu ọrụ ọtawike pụrụ iche maka ịkwalite gburugburu ịdị ọcha akpọrọ Operation Clean and Healthy Anambra nke a na-akpọbiri Ọcha Brigade kpụgharịrị mmadụ isii ndị a na-enyo enyo maka ịtụ mgbere ọgwụ ike ịpụnarị ndị mmadụ igwe nzikọrịta ozi ma na-adọbi ụdọ ọkụ tinyere akaọrụ ndị omekome ndị ọzọ. Ndị a na-enyo enyo ka ejidere na mpaghara dị iche iche nke Ọka yana Bridgehead Ọnịcha. Onye nta akụkọ anyị Chibụzọ Obidike ji akụkọ abịa. Bụ ndị ọrụ Ọcha Brigade nakwazi ndị vigilante na-arụ ọrụ n'ọtụtụ ebe a na-ezu oshi na steeti a bụ ndị jidere ndị a. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwupụta okwu ya bụ ụlọ ọrụ ndị Ọcha Brigade bụ Maazị Anthony Agbafune kọwara na ndị a na-ahụta dịka ndị oshi nọ na ọtụtụ otu nzuzo bụ ndị na-atọ waya ọkụ latrik na steeti a ma na-eresikwa ya ndị mmadụ na Ọnịcha. Maazị Agbafune kọwara na ndị a na-ahụta dịka ndị ohi bụ ndị ha jidere ebe ha anapụ ndị mmadụ ekwentị n'Ọka ma napụtakwa ha ọtụtụ ọgwụ ọjọọ bụ nke ha na-eresikwa ndị mmadụ. O kwere nkwa na ha ga-akpụpụ ha n'ụlọ ikpe ebe a ga-ekpe ha ikpe ma nyekwa ha ntaramahụhụ ruru ha iji dọọ ndị ọzọ na-eme ụdị ihe a aka na ntị. Ndị a na-ahụta dịka ndị oshi bụ ndị gbadokarị ụkwụ ị na-ere ọgwụ ọjọọ ya nakwazi ị na-ere ekwentị bụ nke ha napụrụ ndị mmadụ n'ike boro enweghị ezigbo aka ọrụ dịka ihe kpatara ha ji banye n'ụdị agwa ọjọọ a ma kwuo na e nwere ofu onye n'ọrụ ndị nchekwa welitere isi kwere ha nkwa na ọ ga-azọpụta ha ma ọ bụrụ na ejide ha. N'okwu nke ya, onye ọzọ a na-ahụta dịka onye ohi so mee ihe a bụ Maazị Ibrahim Mohammed bụ onye nke sitere na Bauchi steeti kwuru na ya esoghị niile atọrọ waya kebụl na-enye ọkụ na steeti a mana sọsọ ihe ọ na-eme bụ iso ndị na-eme ya ma jee n'Ọnịcha ebe ha na-eresi ya ndị mmadụ n'ihe dịka ọnụ 2,000 maọbụ karịa. N'okwu nke ha, ndị ọzọ bụ ndị arụtara aka na ha so na-eme ụdị ihe a gụnyere Ikechukwu Ani onye sitere n'Enugu steeti, Maazị Kabiru Bala onye nke sitere na steeti Kogi nakwazi Musa Umaru onye nke sitere na steeti Jigawa. Ha ncha niile kwuru na ha amaghị ihe ọbụla gbasara ya na-ekwu na aka ha dị ọcha mana na ọ bụ sọsọ ndị otu ha bụ ndị na-eme ụdị ihe dị etu a mana ha nwa esoghị na ya ma na-ejekwa n'Ọnịcha na-eresi ya ndị mmadụ ma yọọ ndị ọrụ nchekwa steeti a ka ha nyoba anya n'ihe gbasara nsogbu a ma hụ na ekpere ikpe nkwụmọtọ dị na ya.